ịma na ọ na-eme ọbịa m n'ọnụ ekwuo m the inspiration nke m nweta last night nji wee chikwu nke taa nwere ike ọma niile ya like ya oge ọwụna ọ ga-awa onye ọgwụ ego ọ ga-awa onye ọgwụ ego ọ ga-awa onye ọgwụ ego o ji ụmụ bọyị ya wee gwọrọ ọgwụ ego onwe nwa bọyị sabụrụ ya na-aba uru enyochakwarị agharị afụkwa ndị bara uru wee nyochaa ya wee fụ na based on the analysis so far na the 80% of ife mere ndị ọga ji wee wuru ndị ọgwụ ego ọwụ ụmụ bọyị na-ebute reason being that ị na-agbalụ mmadụ bọyị iwee na-eme ịnọ n'aka ọgaghị iwee na-eme every weekend ije bọs 1 million 2 million o ji ego eme ọgọ ọgwọ nwa bọyị ka ewu ịnọgodu na n'aka ọga instead of ịya amụ ka esi achụ ego na-aga ọga ị nọrọ n'aka ọga na-amụ ka esi eri ego ọgaghị na-eri ichefuo na ọgaghị owu biznes ọ zụrụ azụ for so many years ka ọ na-epulu ego na-ewere eri ife ahụ na-eri ana ngọnwe nwere ike ma ya eritu na kama ihe eritu ọgaghị onweghị ka ihe egbu ọga ihe erituwo ọga nwere ka o si wee ka nọrọ itekwa balansị bụ ọfụma enwere ụdị ọga ihe eritunwu kama ihe eritunwu ọga ịdamejie ya ọfụshọ echi niile ọghọ onye ọgwụ ego mana mgbe ahụ ị na-eri ego were eje na-eburu ụmụ nwaanyị were eje na-agbalụ klọb were eje na-aṅụrụ 21 years were eje na-aṅụrụ kedu ife a na-akpọ ụmụ nwoke nkwụ asị nwa bọyị iwu expensive club niile dị na Lagos ya including Quelox ịma ya asị nwa bọyị ụmụ nwaanyị ị na-ebu ahụdụ ụmụ nwaanyị ndị agha wee mechaa iwere 20,000 uwe na ụmụ nwaanyị ndị na-ebu ndị ya wee kwụ ụgwọ 500,000 onye ahụ wee bido wee bịaba in fact asị onye na-asa afụ mmadụ ibigo life ọgaranya na control 1 billion experience bụ echi niile ọdụ ka ọ gaghasị setụrụ gị echi niile onye ka ego ya ọkara were ofu ụzọ nye ọkwa ya ọchị setụrụ o welukwa ego ya onye gị wee were experience nweta na nke wee je gbawa mbọ ịrụzi ebe ahụ ya manage nwụzi ego ahụ because ego ahụ ọ gaghị ji wee setụrụ gị iririe na one sitting look let me tell you ọsọkwa nyanwụ n'izu bidoro ọ gaghị ohi zute 100 million ise i wee rie this kind of money mma ụfọdụ ụmụ bọyị na-eri nwanne ị ka ya agbali ego ahụ because ọkwa mgbe esetụrụ gị iribezie ego nke gị that 100 million ị ya nọkwa within the space of 5 months 6 months to 1 year itipịa ya because inyego onwe gị a lifestyle and o nwere okwu a na-ekwu asị kama ọnụ na-eri eri ya akwụsị iri nke test bụ onye eri narị ncha ncha so iwu na ya sustain ọnụ ahụ riwe nara eriwe na ego iji wee na-sustain ọnụ ahụ mbụ wee ego gbagoro mgbọrọgwụ mana kịta ya ịzụwagoro nke gị ego nke gị akụbụrụ ya akụ so ọsọkwa nye nwụrụ 500 million ka izutere ọgaghị ịka ya ericha that money kpoo ọgaghị ahụ onye ọgwụ ego bịa ka m gwazie gị ofufe ọgaghị ahụ onye ọgwụ ego ịghọtago a lot of ndị ọga na-akpacha anya mmadụ niile ezu ohi hapụrụ gbuwe onwe gị ịghọtago gbuwe onwe gị in fact nke merụli ngwa nwudeghị ịghọta na nwudeghị because of maybe na onele anya na eriara ị na-agafụ na nke ahụ jeriji onwe gị ajụjụ na ụfọdụ ndị ọga especially ọnwụ na ịgbanite na bọyị oneweghị ndo ọkwadị nke onwe ka ị na-eme ego na ọsọrọ enye wuru ego na site n'aka ọga you cannot control it because n'iri puo na ọwụ control wezi ego ịkwụsị ijeri nri 25,000 asị nri ụtụtụ ịkwụsị ije na restaurant ebe ndị ọga na-eri nri jerie nri 30,000 asị nri efe ịkwụsị ịṅụ matel ịkwụsị ịgba klọb ịkwụsị ịbụ ụmụasa ebibi ịkwụsị ije na expensive boutique boutique celebrities na-eje ega akwa ịkwụsị ije ebe a ọ dị mgbe ahụ esetụrụ owo ka ihe emebezie with impunity iwee liquidate onwe gị iriquidate onwe gị iboye mmadụ si na onye ahụ onye ọgwụ ego ọ gaghị wụrụ onye ọgwụ ego jekwa gba ọgwụ ego nke gị ka ọ na-awụ gọvanọ ebe ahụ a na-agwọ ọgwụ ego security court ebe ahụ a na-agwọ ọgwụ ego otu ka ọ na-eme ha fụ ha jụ na ha ya nabata ya jekwa gwọọ nke gị jee gwọọ nke gị ịghọtago ọsọ ọ gaghị ebughị isi na abụ ego onye mee na onye bido mebe biznes ọ gaghị ịma na before even 2005 n'ọwụrụ na nnukwute ọga bịa kpọrọ ụbọchị last 5 years ruo na-eri ego na-abụ ego ọdụ ka ya abụsani
mkpụrụ ọkwọrọ okerigoro n'elu akpa binsi tagide afọ eko oke aha nwa akpa binsi akadoro ebe ọdọ ife ụfọdụ ụmụ bọyị na-eme onwe ha 80 to 90% of ụmụ bọyị wefa ka ha na-eme onwe ha ọ gaghị ahụ onye ọgwụ ego iruo ịgba bọyị mana eji ego ọgaghị etu ihe esi mana eji nke ihu onwe ife ya eme na ebe ahụ ọgaranya na ịgbacha bọyị jee na-ene ụfọdụ ụmụ bọyị ahịa mgbe a na-agba bọyị ha na-eme ka ha wee egwu ụfọdụ ụmụ bọyị ndị ahụ a na-akpọ okpo ndị agha amaghị ebe a na-agba klọb ndị agha ya ibe ha ma esisi apụba ha edina n'ụlọ ndị agha na-eyi ka Johnny Just Come ndị agha mkpụrụ brain ịfụ ha na-eme ka ndị si n'ime obodo wee pụta jee nene ha tata na ha ncha niile agbacha n'ọgaranya ndị agha na-eme ka okpo mgbe ahụ nọ na-agba bọyị ọha ndị gbachara ọgaranya jụọ onwe ha ajụjụ ọnụ ọgwụ ego ọgaghị ahụ eso ya emetụfa ndị awụ ndị bịara pịa onwe ha ka ndị bidoro biznes ọfụ ị na asmụchasị nọ mmadụ ka ha na-asa afụ ịghọtago ibi udo onwe manage ego ọgaghị etu ihe si wee manage nke gị that is the key for you to survive mana iruo ribe ego ọgaghị etu ihe si m wee ri nke gị malụkwo na-esetụrụ ọrụ ife awụ habit and ime ife over the years it becomes a tradition and when it becomes a tradition it's more like a habit it is not something you can live in a hurry onye kpata na ụfọdụ n'ime ha na ego ahụ gwụrụ ọga ha amin nne na nna ha jekwala ha na how many million bụrụkwa ego ahụ dị ha erichakwa no matter the amount of money inyeru ha ọ ya adụ ka ego a na-agbawi n'ime onunu ịgbawa ikwe n'ime onunu ahụ ọsụnwalochakwa that money ịghọtago the science now it is not a rocket science it is something that is very practical so ịchọ ịsavụ mmadụ etu ịma ihe esi wee manage your own business ị mara na ị nwere 90% of your own business standing mana iru oliwe ego na ụdị na-ego ịtụtara atụta malụkwa na ọnụ liwele eliwe na and etu a ka ihe sirigido wee ruo n'oge nke gị so na a lot of ndị ọga a na-akpọ na ha gwọrọ ọgwụ ego enweghị ọgwụ ego ha gwọrọ kama na ijelu ka ije mee ihe ife ọjọọ ruo ebe a wee gbuo onwe gị ọngụ gburu onwe gị ịghọtago ihe a nọrọ ebe inwepụ ego iru ibewe na-amụ ka esi achụ ego ibewe na-amụ ka esi azụ ego ibewe na-amụ afịa ị na-amụ ka esi eri ego ọ gaghị bọ 1 million iruo n'ebe n'ịbọ iruo na klọb ịbọ 1 million gụ na ya na-amazi aka ego o ji ego ewee chụta ịmaghị afụfụ ụtalụ wee build such money. You don't want to learn from his experience, you don't want to learn from his struggle, you don't want to learn from his hustle, but you want to learn from his glory. You just want to see that glory and squander it. You onwe gị ajụjụ unu edeceives n'onwe unu dona na kịta reflect ya on your life from aka ọgaghị igwe onwe gị eziokwu kịta ka ị nwere ike ịgbanye onwe gị eziokwu ya agwa onwe gị nke a ngwara onwe gị ikechi ha kwa akpa gị ka isi eri shọpụta na ị nọzikwa n'aka ọga ebe ego ahụ adọ ma nwata na-ata akara na-ata ego ya o ịghọtago nwata na-ata akara na-ata ego andụ nwata jụrụ na nne ya ayarahụla ịjụ na ọ gaghị ayarahụla bịa lahụ ka m fụrụ olesi na ịkwala onwe gị eziokwu tata jee ya ọga mgbaghalụ you begin to ife ahụ ịsọpozuru ime mgbe ahụ ịgbalụ bọyị life ahụ ịsọpozuru ịmụ mgbe ị bịarụ bọyị ịghọtago nwa kịta call me ezigbo and thank me later were ozi ọma nke ụtụtụ a wee mere ife share this video. Daalụ.